n'ọkwa nke ụbọchị tata anyị gara obodo Ameta Ọzịza bụ nke dị na Afikpo North Local Government. Ana magburu onwe obodo magburu onwe mgbe anyị rutere enwebe anyị rutere ọ bụrụ na ụzọ adịghị mma nke bụ na ụgbọala ga-ezugodo ike ka anyị jiri okwu wee gatọpụ ihe karịrị 1 kilomita fọrọ afọ. Mgbe anyị rutere na ya bụ ebe anyị zutere ndị obodo nabatara anyị nke ọma. Ụmụ mango na ọtụtụ mkpụrụ osisi juru ebe ahụ wee nye anyị mmiri dịka ọdịnala Igbo iji nabata anyị tupu anyị aga n'ihu chọrọ ihe anyị na-achọ bụ gịnị? Ịkpụ ite. Ịkpụ ite bụ aka ọrụ pụrụ iche n'obodo Ọzịza n'Afikpo North. Ụmụ nwaanyị bụ ihe na-akpụ ite, nke bụ na ịbịa n'ebe ahụ ụmụ aja ụrọ eji akpụ ite ụfọdụ na-edewe ya n'ụlọ adịghị ama ma enwere nke gbara ha n'isi ha chọrọ ịkpụta. Wee bụrụ na ka anyị bịarutere na mbọsị ahụ ha nabatara anyị nke ọma dịka anyị kwuru. Onye anyị nọ na nke ya nwee sị ka anyị tụpelite anyị azụ tupu anyị agazi ifu nke tọrọbịa tii. Anyị wee nọrọ ana wee jiri anyị na-enene na ihe a mụrụ amụ karịrị ihe a gwọrọ agwọ na ọnatarachi bụ ọnatarachi. Sonyere anyị na-ekpu ite na Ọzịza Afikpo North. Njem ga-enwe narị maịlị ga-ebido na otu nzọpụ ụkwụ. Ya mere n'agbanyeghị etu ihe ị chọrọ ịkpụ ha, ị ga-ebidogodu site n'iweta nrọ pere mpe wee malite ya. Anyị nọrọ n'ala ka anyị mara ebe ya bụ ajị dị n'ime to na-aga. Ya mere sonyere anyị dịka anyị na-ene n'etu o si na-akpụ ya bụ ihe. Rukwa ugbu a anyị amaghị ihe o bu n'obi ịkpụ, mana ihe anyị ma bụ na anyị ga-afụrịrị ebe ya bụ ihe ga-agadebe tata. Ka anyị na-agakwana n'ihu. Dịka ị na-ekiri, ọ bụrụ na ọ na-akpụ ya bụ ite ebe ọbụla ọ hụrụ ihe ọbụla dịka ahịhịa ma ọ bụ ihe ọbụla ọkụ ga-erenwu, a na-ewepụ ya, maka na ọ bụrụ na akpụcha anya bụ ite a ga-ebu ya gaa n'ọkụ. Dịka ha mere ka anyị mata, ọ bụrụ na ihe ọbụla dịka ahịhịa ma ọ bụ osisi ma ọ bụ ihe ọbụla nwere ike inwe ọkụ adị n'ime ya, mara na ya bụ ite agaghị agafe nwe ọkụ, ọ ga-akụwa. Ọba heji na-ekose
Oba, mege me ho atutu, meto eji ye kose ka ha se ho ha. Ugbu anyị amatago ebe asụrụ asụ dewere odo, mana ihe anyị na-amaghị bụ etu a ga-esi ruo ya bụ ebe a na-aga, maka na ọ bụ eziokwu na anyị mana ọ wụ afere ka a na-akpụ, mana anyị amaghị ụdị ọ na-akpụ rukwa ma ugbu a wee tinye akwụkwọ ma ahịa ka a nọ mara na ihe niile so n'ọrụ. O ruo mgbe eji ete uri ya bụ mgbe eji achọ mma. Ịkpụ ite ka anyị nọ na anyị nọ na ọzịza dị na Afikpo North bụ nke dị na Ebonyi steeti. Eji ịkpụ ite mara ha ọkachasị na mgbe gboo, mana ugbu a ya bụ ihe ọka dịkwa n'etu a si emebu ya na mbụ. Onye ka anyị na-achọ ịtụte ka ọ ghara ịnwụ anwụ maka na ọdịnala. Onye ọbụla riri nri na-aracha ofe, ya mere na afere ga-adị nata ịbụọ. Ofu bụ nke nri, nke ọzọ bụ nke ofe, bụ ihe eji ama odogwu na mgbe gboo. Ya bụ ihe na ha enwe isi, mana dịka unu mana ọ bụrụ na anyụcha nsị atụpụghị ọnụ na ọ na-adịka otoro. Ya bụrụ na ọ bụrụ na m akpụcha afere na abụọ a, enwetara ihe gị ya dị iche na ha na abụọ, bụ nke ị ga-eji anya gị hụrụ ma jiri obi gị gbakọọ. Anyị na ha esonye n'ihe a na-eme. Ụmụ nwaanyị kpebiri na a ga-abịagharị ya ọzọ ka anyị na-agakwa n'ihu. N'abalị nke abụọ nke njem anyị ka a kpọrọ anyị ka a ga gosi anyị ebe esi ewepụta anya bụ aja dị iche iche eji akpụ ite. Anyị abatananụ, anyị wa bụ enwesịrị ka anyị hụtacha ihe niile dị n'elu. Anyị wee soro ha gaa njem karịrị otu awa ebe a na-aga ibute aja a ga-eji wee kpụọ ya bụ ite, ka anyị na-enekwa n'anya.
ha mamani. Ndị nwe m ha mamani. Ọ bụ eziokwu. Ihe bụ mere ali anyị. Anyị ha jiri zụọ nwa anyị. Anyị ha jiri zụọ ụmụ anyị. Ma ndị gụrụ akwụkwọ, ma ndị azahịa, ma ndị jere university. Anyị ihe zuru woni. Ọ bụ abụ ekpe nna orite ere anyị n'obodo. Ma ọ ga-ịbụ atịkọ iji meme. Buoru nwanyị mihi di yawe mihi alokoja mihi bihi mehi wa n'obodo iji amụta iji eme maka ọ nọ n'nri. Ya onye ọbụla bụ onye obodo a ga-amụtara tete ezi. Ma ọ ga-ihi ya mba bụrụ nwanyị ya mbawa iji mụtotosie mi. Kedu aja nke a bịara kpụta ebe a eme ka nghọta na ọ dị ụzọ aja na-abụ kedu afa nka? Ezuria ọ bụ abụ ezuria ọrụ nwaanyị a na-arụ mgbe hụ adịghị kpote n'itisi tatapụrụ gitisi ihe ale n'iweri ewose gewose n'ịkọta ya epete m ekuru ụrịa were tinye ya n'izu aya ọkpa gị zọgata ga atụtụ yọtụ anị kokoa gị kokoa iji lete ọ bụrụ ịma gị anya nini onye agịga n'isi anarị leteri nke ọtụ ezuria no leteri gị yo lete ya ọtụ ezuria na sị gị nọ dị mma before ni bido ọkpụkpụ. Praise the Lord. Hallelujah. Ikamohu mama ni. Ndemohu mama ni. Ya bụrụ ka ị ga na-emi. O nweghị ihe ọsọsọ anyị ji na-eri nri. Nwekwenughị ihe ọsọsọ bekọrọ anyị. Itie dị ahụ ihe dị ahụ abeze. Ekuru ezuria ọ bụ abezie. Geye giye n'ọtụa ya gị jiri eji ahụ ba anọhụhụ. Ọ gba pieces. Agba nke mbụ agana nke pụtara na ọ bịara ije nwụna mana dịka anyị na-ahụ aka nwụkwara efere ndị aka ji n'aka buru n'isi ihe na-adịghị n'ime ya. Ihe a pụtara bụ na aka nwụkwara ebe ọzọ a ga-aga maka ikute aja nke ịbụọ a ga-eji kwụọ onye bụ ite. Ụbọchị tata ọ dị ka gasị na ọtụtụ ụmụ nwaanyị pụtakwuru karịa ụbọchị nke mbụ nke bụ na obi ha na uche ha niile dị ka atụtụ onye bụ ọdịnala na-achị enwe anwụ n'obodo ọzịza amịta ka mara ka etu a ga-esi mee ya ka ya bụ ihe ga-akwụ n'ihu karịa. Ụnụ na-ahụ n'ime ọhịa ebe anyị na-aba aja ka anyị chọ aga ebe ahụ. Aja ụrọ ka anyị chọ wee bịa ebe a egwutesịa ya wee bụrụ na ruo na mgbe anyị ga-anakwa anyị hụkwara nke ndị mmadụ dosara ebe ahụ. Dịka m gwara unu ya bụ iji eteka ọ karịrị otu awa mana ụmụ nwaanyị anarị aga ya ọ dịghị ha ka enwere ihe na-eme.
Gbachi ha nkịta na dịka anyị ma na ebe ọ bụ na ụmụ nwaanyị na-eme ihe a ga na-ekwu okwu anọkọta agụ egwu mana ha niile ga-ekwekọrịta na ya bụ ihe ezuona ya bụ na agwakọta na ya bụ aja na abụọ zọọ ya zoruo ya zoru tupu akpụọ ya bụ ite maka na ite a na-akpụ tata bụ ite eji mara ọzụzụ. Nabani ya patari moshoni zulum. Agwọ niile toro ogo mana eme enumana enwere ike ọhịa kpatara na agadi nwaanyị adaka nka na egwu ọ mụrụ amụ egwu ọma agba. Ndị ọzịza pụrụ iche n'ihe gbasara ịkpụ ite nke a ka ha gosipụtara wee pụta n'igwe igosi ndị otu anyị na abụ ite dị ha n'ọbara.
Ai bununde legbo ba nde ndo sambe no ayo. Awo bayo. Mba no kwemekwe gye ya hu nemekwe ya hu. Unemekwe ya hu. Unemekwe ya hu. Na tanya besi begoro sina na. Oya na chukwu no na chukwu. Ma ebie yi. Posisha ya posisha. No bi nkojo de. Apo ya apo. E ho ma be ni posisha ya. E jira apo kwa ya. E je clean. Me clean. No be ma. Wa ya apo. Wa ya apo. Ko do smooth. O do wa moro. Ya ngongwo ya ni ne wo chari ho na aru. Anyị ekene ụmụ nwaanyị ọzụza niile nke dị n'Afikpo North. Mana otu ihe dị mwute anyị hụrụ ebe a bụ na ọ bụrụ na ụmụ agadi nwaanyị a nacha onwezikwa ndị ọzọ ga na-akpụ ite. Uru nụ na